ndị ọma njem ọ na-ekene m n'ụbọchị nke tata m na-asị ka ọ gaziere gị ebe ọ bụla isi wee na-enene anya. Aka m bụkwa Nwaada Igbo blog. Biko before na-ekwu anything, achọrọ m ka ị gee ntị n'ihe na this video nwanne anyị nwoke bụ Onigbo na-ege na video ome ngwa nenenu video. Ụmụnne m gee ntị, o nwere ụzọ ife ịbụa nchọ ka ịtụne. Jesus Christ ezili anyị ozi ọma ya for many years now. Gee ntị, o nwere oge Jesus move according to Bible. O nwere oge ọ pụ ka o jee kpee ekpere, meaning he wants to talk to his father alone. Ọ chọghị anybody around. So ya nwa rapụrụ ndị ya na ya move ogbago di a nọla ebe anwa kpee ekpere. Now amụrụ m onye nọ bụ akwụkwọ na-erekọdụ ife a ịgwa anyị ife na-eme that moment. Aghọtara m na after ka Jizọs nwụrụ pụọ, o take over 40 years ewee bido wee debe gospel a. Amaghị m onye witness all these things that time. Mesizi later after 40 years nwee ike si ka tinye ife in writing. If I want thing afọ ome ebe a n'ogbe ka m nọ. Oge anyị na-etonite o nwere anụ a na-akpọ mbe. Mbe amụyasị ife dị aghụghọ, anụmanụ a dị aghụghọ. Many people are like ya the character. Eselụ ya nye anyị kọla anyị etu mbe si art na ife niile mbe na-eme. Gịnị ya emekọ ife o mee nke a mee nke a mee nke a. So anyị nwasef anyị na-ekogodu na mbe nwere o nwere something upstairs, but o nwere ife men some years down the line or the lane a na-akọwala anyị rapụ ife adịrị ebe aba akụkọ ifo na o mere eme ya asị forget anya inenenu ndị be anyị nwere ebe edeli ede to convince people akịka akọ n'ọnụ. Even o nwere ife nga-akọla gbasara mbe kịta itibe mkpu ịnụbeghị ya mbụ. Oge niile mbe na-emefe anyị na-adị moved. O nwere oge arụ na agụ n'ọlụ di a agụgide gị agụgide ọpụta ofu anụmanụ si ya na ọ tụgodu da nke ọ bịa hepụọ ya. O nwere ike ya nwee zo si anụ a ya ada ya n'ime ebe a ya bịa hepụọ ya, anụ a bịakwara na olie ya. So otu a ka o si wee ligide ụmụ anụmanụ one day mbe wee gapụta, agụ wee kpọbịa si ya biko na ọ bịa nyere ya aka na nke a jikwa wee mee na ya danye n'ime onunu ya bịa biko. So mbe na-abata na be agụ wee mee observe na ụkwụ ụmụ anụmanụ niile ọfụ bụ ụkwụ ndị gara aga, ọfụrọ ndị pụtara apụta. Ọ kwụsịkwa chekisi anya ọ sịkwa ka ya traịkwa ọ nebekwa anya n'ebe anya fụkwa na ụkwụ niile ọ na-afụ bụ ụkwụ bara aba mana ọfụrọ nke pụtara apụta. So ya amalugo na life ya sef ajọ ọdụ guaranteed. Ife omezibu na ọ kpọrọ ya si ya nna ahụ na o nwere ka o si adị kịta nke ya tigodo arụ na ya na-abịa kịta ya chere ya na ya mụfere ya nọ ewute otu n'ọlụ otu aka mbe si megharịa ife asọsịa anyị. So ụmụ gasịrị akụkọ akọrọ anyị gbasara anyị laikiri ya rinne mana emesịgwa anyị sị anyị kedu ife anyị ji ege ụmụ akụkọ na akụkọ ife mere n'obodo ụmụ anụmanụ anyị ọ bụ ụmụ anụmanụ anyị ekweta. Nne maka ọdịna isi na-ebu Baịbụl bunye anyị wee na-agwa anyị na o nwere anụ a na-akpọ họs bụ mmadụ na-azụ pụtazi ofu ebe kwụsịzịa ọ ajụọ ya ọ na-ekwu ya na angel na-akọzi akụkọ. Onye nwe dị họs na-agbụ ya ụkwụ n'afọ si akafa awaba ka ife ọnụzi ebe gara agwa dị nwaanyị akụpụrụ ya n'onwe ka ya na angel nọ na. So now enekwa m akụkọ anyị ọ bụkwa the same animal. Agwọ n'onwe ya na Eve na-akpa nkata one on one na Garden of Eden. Agwọ anụmanụ ka ya na ya na-akpa nkata. So na anụmanụ na-ekwu okwu ka ezife nke ndị nna anyị ji gwasị anyị maka mbe ọ bụla akụkọ. Abịazie kọọla anyị akụkọ na họs kwuru okwu gwa anyị na agwọ na-ekwu okwu ka ezi nna onye na-ele ibie efughị ya ji wee sị ọ bụrụ na ịma na-analụgoghị nke gị jee nalụ chenji. Anyị natalụ chenji anyị, ọ bụrụ iwu bụ na ife ọbụla fa kwuru na anyị ga-ekweta. Nwanne nke anyị bụ nke anyị nwa ife anyị na-eme bụ na ala Igbo ga-adị mma. Anyị na-azọ maka omenala anyị. Gee ntị, onwe ife ị ga-anụ ọgụ ịnụba ọgụnụsịa you cannot win it. Nke ị bụ nke ndị na-abụrọ nke ya abụrọ nke o nwere ike ọ bụla asị ka atụle nke ịdị sure anya ka anyị si gị face which is your originality.
nwanne si m na hos na-efe efe obulu onye nwa bụ mma ese onye ọcha white onye ọcha ejigide ruo n'ụlọ ụka be anyị akpụ onye ọcha ka ọ zodoro onye ojii okwu were mma jidie naanị nwanne gbakọọ ya na ife a niile ka bụkwa akụkọ. Ọ bụrụ na akụkọ mbe akụkọ ifo be anyị n'obodo idu na ọba na akụkọ ọgibe niile akọ ebe mgbe akụkọ ọ bụrụ akụkọ anyị. Gọvanọ Anambra steeti ka m kene gị, o nwere ife ịgwalụ ndị ụka na ritriti a ị na-agwafe na fa n'anya na fa ga-afụ dat na mee na-agwasịsịara n'ụlọ ụka na onye ọbụla na-achọzikwa omenala na-ajụzi ndị ụka kedu ife melụ ndị a niile ji apụ. Gịnị na-achụpụ ndị mmadụ? O gosikwa ife a na-akpọ ya bụ end of an era. Ndị ụka na-asịgoro end time. Ife ọ bụ end of an era. Original will always be original. Or if you put all the colors of this world together, it will give you black. Black is original. My story is original. Ọ gwụsigo ife nchekwa mesa nwanne tụna nwanne aka anyị bụ Igbo bụ Igbo nwanne aka anyị bụ ife nna akọla Igbo etu o si wee dị iche ma echiche ime ịkpa agwa ka nwa afọ ma nwere opportunity ekene ụmụ otu niile nwanne na-eme anya n'okwu ife mbụbụ mista amaghị m na afịa na otu ugbo otu ọ bụrụ na ebe onye Abakul ode a ka ihe elugodo ụmụ otu 046 nwanne ogori ya nwee taa bailagamuwe nwanne ko front line kele egwu ndị apaso ọwadị ọkwa klas onwewedu nwanne otu onwelife na eme gbadosi anyị ike. Happy New Year once again. Sure. Ama m niile na-esigo ya bụ vidio. Biko o nwere nchi ihe ọnụ ndị a bụ ndị na-eme omenala. Ịma na unu bụ ụmụnne m, no matter again, unu bụ again my brothers and sisters. Mana o nwere nchi ịgwa unu, biko onye nọrụ ebe nke ya mind their business ya. Because mgbe a ga-ekwuwe kịta unu akpụrụ Christians n'ọnụ, but unu a ga-ebu ụzọ na-achọ Christians okwu. Unu si na Bible bụ a story book. Anyị kwere. Mana biko hapụrụ anyị that Bible bụ a story book. If you don't believe in it, there are people that believe in it. O nwere gịnị ndị kwenyere na ya. Unu emebizi na believe mmadụ. I don't understand. Mmadụ pụta kịta agbaghe kamera bịa kọwaa akụkọ gbasara ihe nkezi afịa ihe a na-efe that na-alụsị adị eme nke alụsị eme nke ọzọ na akpụlọ ya ahụ n'ọnụ, but unu achọrọ ịlapụ Christianity aka. Ị na-aga ụka ka ị gbasa gị gbasa Bible. What business do you have with Bible? Ọ bụ that na the Bible na story book, mana ndị na-agụ the story book believe in it. They believe the words in it. Unu hapụ ndị mmadụ aka, hapụnụ believe ndị mmadụ aka, fewe ihe ọbụla ị na-efe. Religion is not by force. Ịchọ ịbụrụ a Christian is your business. Ịchọ ịbụrụ onye omenala is your own cup of tea and business also. Ịchọkwanụ ịbụrụ onye Muslim, ọgụ a oyi feel like that no your own belief. As long as that na obi gị dị ọcha, ị na-eme ihe ọma. Believe mmadụ hapụ na ya biko na o nwere ndị believe. Unu discourage na some people. Ị bụrụ onye omenala, face omenala gị na-eme, kpewelu ihe ahụ ị na-ekpe, kwụba aka gị ọtọ. Ị bụrụ onye Christian, face your Christianity, kwụba aka gị ọtọ, kpewelu Chukwu nna. Ishiz na ebe nke ọzọ gbafeta ebe nke ọzọ. Lapụ ndị mmadụ with their belief. My brother onye Igbo ka ọ gịnị ka a na-akpọ gị. Hapụ ndị mmadụ with their own belief. Hapụ ndị mmadụ with their own belief and stop all these things. Biko anyị bụ ofu ọbara bi eji anyị na-encha. Forget that na isi from different mother, different parents, different family. But anyị ma that na ofu Chukwu na biye kele anyị ncha. Hapụ believe ndị mmadụ, hapụ ndị pastor, hapụ ndị omenala, hapụ ndị Christian.
onye malụ nke ọ na-efe ya jee fesiri ya ike. Biko nji ayọ biko bifo kịta anụ a ebido esemokwu na biko ọgwụkwanụ m kọọla m n'ọnụ ya ka m si ka m bịa mee gị ka m bịa gwa gị nwanne m nwoke bụ onye Igbo. Some of your video is very okay, like ọ na-abụ nwa ọchịcha ya like this I will be like wow, mana this Christianity of a thing ị na-akpụ n'ọnụ, biko hapụ ndị religion aka, hapụ ndị Christian aka, hapụ Bible si ya, hapụ Bible asịlị ya. Ị bụrụ a Christian, agba m ihe gbasara gị gbasara Bible. If you don't want to this thing be a Christian, fine and good, is your own decision. Nobody is actually doing this thing fighting you because of it. Mana go ịbịa gbahie camera every time and start talking about Bible si and Christianity si ya. Lapụ ndị Christian aka ka ha n'ọlụ ụwa ha. Go anyị n'ọlụ ụwa gị, face your own thing. Biko akpụzina Christianity n'ọnụ. Before kịta anụ akọwa ọbụla akụkọ na asị eji wee mee nka, eji kpụrụ ndị omenala n'ọnụ, eji mee nka mee nke ọzọ. Face ihe ị na-eme, onye ọbụla face nke ya. Mara ebe ịsala ahụ ịgakọrọ akwa gị ebe ahụ. Ọkwanụ m ka ọla m n'ọnụ. Aka m bụ Nwadum Igbo Blog. Biko echefukwana ka ị subscribe, echefukwana ka ị comment, like our page, on notification gị. Ngwa ya gaziere gị. Bye.